Naijiria amago mma. Ha si n'Igbo amara ọchịchị. Anyị kwado Tinubu chịba anyị ka anyị gawa n'iru. Obodo ekwelugo Naijiria amago mma. Ha si n'Igbo amara ọchịchị. Anyị kwado Tinubu chịba anyị ka anyị gawa n'iru. Obodo ekwelugo Naijiria amago mma. Obodo ekwelugo. Obodo ekwelugo. Obodo ekwelugo. Obodo onye ebe na-akwa. Obodo ekwelugo Naijiria amago mma. Obodo ekwelugo. Obodo ekwelugo. Obodo ekwelugo. Obodo onye ti na mkpu. Obodo ekwelugo Naijiria amago mma. Ijedelu 2023 mmanụ eme campaign Igbo. Obodo ekwelugo Naijiria amago mma. Anyị kwuru maka Obi Gọọmenti. Asị na na-agba ala. Obodo ekwelugo Naijiria amago mma. Anyị kwuru maka Obi Gọọmenti. Asị na bụ ndị ala. Elekere amago. Obodo ekwelugo Naijiria amago mma. Ife niile dị na Naịjirịa. Ọ dịzigo mma oo. Obodo ekwelugo Naijiria amago mma. Ife niile dị na Naịjirịa. Mana ọ dịzigo mma wee walụ ịmalụ. Obodo ekwelugo Naijiria amago mma. Akpara isi 85,000. Ife adịgo mma. Obodo ekwelugo Naijiria amago mma. Akpara isi 85,000. Maka na ife adịgo mma n'obodo. Obodo ekwelugo Naijiria amago mma. Elite fuel 15. Nakwa ife adịgo mma. Obodo ekwelugo Naijiria amago mma. Elite fuel 15. Ife adịgo mma. Obodo ekwelugo Naijiria amago mma. Dollar 1,009. Hey, ife adịgo mma. Obodo ekwelugo Naijiria amago mma. Dollar 1,009. Hey, ife adịgo mma. Obodo ekwelugo Naijiria amago mma. Cup beans 500. Ife adịgo mma ka ịmalụ.